Mama, echekọ ọrụ anyị taa ịkwụ n'ọkụ ọsọ. Ịkwụ n'ọkụ nwa taa. Hey, nwa my 001, my number one. Right, one, Mr. Mugwagi n'ibi ife ọ na-eri. Ịghọtago azụ gị dọ, iru gị dọ. Ịghọta na? Ka o si na ha okwu agwụgwụ na nwa gee ntị na my chairman n'ebe a na ọ sị na ikwetakwa anya n'okwu gọọmenti. Abụghị gị fim. Ejiri gị plastik n'ebe ya adị anya si chiz ijiri aka gị wọchị ya. Ha okwu agwụ ọkwa ngwa gị. My chairman si m jụọ gị kedu ife ị ga-eri. Jụọ ọnụ gị kwuo kedu ife ị ga-eri. Ọ nara agwa m ka eko ya esi wee na-agwa gị na-agwa m. He should say it by from his mouth biko hapụ ya n'ọnụ ya do. Nwee dakwa n'aka ka ezi nke na na-eme gị ntapị. Odogwu a na ebe a na ego afụchiche gị ya mere. Nne nwoke na ọ dị ekwu ọ daghachi ife mgbakasị ya ahụ. Ego bụ ihe juru ebe a niile. Ọ jiri aka gị kwuo ịghọta. Okay, can I be from 200,000? Ha. Yes. Ịda n'aka 200,000 nke na ọkwa mkparị ka inyezi. Mba relax mma ihe na-eme na 200,000 ka iji akparị ma chairman ebe ndị mmadụ nọ. Ya pụta na ebe a na-ajụ chi ya relax ya na mụ ama ihe na-eme na. Akwụsịna 200,000. Yes. Ma relax ya. Ife my chairman ga-agbalị gị na 500. Side eye. Oh. Ịghọta na obi ka izọ. Ya ka mkpa gị na before agbalị gị dị 500 kpanya a ga-ebugo dị gị na aka ije ka ata nkwọ isi azụ egwu onye ga-enwe ya ife ya because chere na na-ekwu a na-eme mgbagodi gị 500 kpa tigodo aza gị ebe a na azụ nke edurugodi gị ka eje gbuoru gị azụ nkwọ bụ isi ewu ka iribe ife ha chia gbuo gị ebe ahụ ha o1 ịdakwana m aka bịa na abịa ọzọ ji nwa 500 kpa na is mpagi 001 200,000 you go to 500 ego ole ka m na-ekommisi m this month m ga-etinye nwaanyị 200,000 enwe m 200,000 ka soro gị biri na awada is ewu obere ọrụ nwanne gị nnọọ